Ebe anyị abịa n'ụbọchị nke taata akọsha mba iti ga-ewetara obere ife ome Igbo maka ịtụ ịnụ Igbo maka ọkwa ịnụ Igbo. N'ụbọchị nke taata anyị ebutufuru oge maka ụfọdụ ịnụ anyị atụ ịnụ ọnụmanụ maka na asị na ntị na-anụ ife ọrụ n'ala ka okpu ata. Mana ife anyị aga n'ilu, achọrọ ka anyị yọọ ụmụnne m na ụmụnna m ndị na-ekiri ife ome biko chia folo ma sọskraịbụ alụ ọ ime ife nwa ka ife ome nke ya na-aga n'ihu. Biko chia ife ọbụla m ma agwa ya ebe ahụ ma gekwa ntị ma malịa maka ọ ya bara ya uru, bakwara ụmụ gị uru, bakwara ndị enyi gị uru, bakwara ndị agbata obi uru na ndị niile mara uru. Ma tupu anyị gaa n'ihu, achọrọ ka a nwere ohere nwa kene ndị niile na-sọskraịbụ ma na-efolo ma na-alaik ma na-echia ife ome nke ọ adịla unu mma. Ugbo n'aka na unye egbu na mma, ugbo n'aka ekpu na egbu na mma, ndụ mmiri ndụ azụ a na-awa unu ndụ unu eno n'afọ kwọstata ya adịla unu mma. Ọ na unye eme ya balun inu nke mbụ anyị atụ tata nwa na-ekwu na ewuta agụ ji alarụ ụla ji ọnwụ ụgwọ. Anyị akọwa inu nwa n'ụzọ na-abụ. Nke mbụ anyị esi akọwa ya igu, anyị akọwagoro ife wu igu, kọwaa agụ, kwuo ife wu agụ, kwukwa ife wu ewu, wee kwuo otu ewu afọ so ejide agụ ụgwọ. Nke mbụ igu agụ na-eri ewu ya ka chọrọ ka ndị na-ekiri ife ome ghọta. O nwezie igu agụ ya aga ọtacha anyị ọpụta na ọmakpụrụ wee lalụ ọrụ wee zuo ike, ewu wee si ebe o si na-aga wee pụ igu afọ wee taa ya. Nke mbụ nke ọ ga-atakwa ya mgbe afọ maka agụ ya nọrọ nke agụ eje ego ije chife oyi. Mgbe agụ batara agụ ya ajụ ka ọ taa igu ya nwa nke ọ jụkata jụọ ya wee sị na-ewu ta anya agụ ya ekwu nya ọ pụchachara igu niile ọ ya ata ọ nọ nke nwa nji ararụ ụla. Agụ ya je ụkpọ and o ejeri ewu afọ maka na a sị na ewu taa igu agụ ji ararụ ụla ji ọnwụ ụgwọ. Ewu afọ taa igu afọ ejidego ọnwụ ụgwọ maka agụ ya eje elu ọbụ ma je rie ya. Onye nwa ife ọ na ihe eme ihe ama ebe ihe eje mara ebe ihe aga ime ka ọ ghara ikoro n'ọdịnihu. Onye ahụ nkọwa inu nke maka ụmụaka kịta ma ndị be anyị ma ndị Igbo kịta na-emezi emepụta ife sọrọ ya ome, ife sọrọ ya okwuo, otu sọrọ ya ọ dị. Ọnwụ nke ihe aga ime mana ihe ejide ọnwụ ụgwọ mana ha abịakwa he ya ụgwọ ya. Ọ na ị na-eme n'elu ụwa uche dị ya ma gbado anya emena nke ihe aga ime esi n'ọwa ụfọdụ na-emezi ife asị n'ọgwa n'ife ọmị. Ọnwụ nke ihe aga ime ọma bịa ka ọ nwee inu nwanụ ntụ mgbe na-asị na ajọ omume dị njọ dịka ntụ kpụpụ onye mkpụrụ n'ihu okpo oyi n'azụ. Inu apụsị na ajọ omume dị njọ dịka ntụ kpụpụ onye mkpụrụ n'ihu okpo oyi n'azụ. Ụmụazụ kịta na-emezi ife ome ka o wuru ka mme ya nkwa n'ife ome na ọdịda na-eme. Ọnwụ nke ihe aga ime jide ọnwụ ụgwọ ma kwụọ ụgwọ ya ekwuru ya na ndụ ekwuo ya n'ọnwụ. Ndị be anyị ọ ya dịrị unu mma ka emesịa.